Ụtụtụ ọma ụmụ Igbo ụmụnne m. Ụbọchị tata bụ ụbọchị Mọnde, bụrụ ụbọchị nkwọ n'afọ Igbo. Mgbe na-ekpere ụmụnne anyị niile ekpere wee na-asị na ụbọchị tata ga-amara anyị mma. Sọsọ ihe m na-agwa nwa afọ Igbo ọbụla ma ọ nọ n'ụlọ ma ọ nọ n'ama, get up and show up. Kunie gbaa mbọ nwanne m na ọ ga-agazi. Eziokwu na o nwekwara ike na ọ dịrọ fast onye istiri shọ, o nwekwara ike ọ da agazicha onye istiri shọ, mana ka m gwa gị nke bụ eziokwu, consistency we always win the race. Get up and show up. That thing ga-agaziri gị. Cheta na omenala anyị n'ala Igbo na ego sọrọ ndụ ya. Even ideba afa gị na ụmụnna, ọkwa ego ka eji eme ya. Ịnụkwa nwaanyị bụrụ nwoke onye ndị ọzọ si abụ nwoke, ọkwa nnukwu ego. Ị na-edozi n'ụlọ gị anya, ọ nnukwu ego. Anyị adọrọ ka agbụrụ ndị ọzọ na-eme onye nta nwaanyị kpọnagara mmụ ya ma ọ nta nwaanyị ọtọwọ. Anyị bụ agbụrụ na-enedo nwunye anyị anya, zụọ n'ezi ezinụlọ anyị, zụọ ụmụ anyị ka nwoke. Ọ ihe eji mara anyị. Ya bụ ife nna ayọ Chukwu n'isi gị tata nwa afọ Igbo bụ ka Chukwu na-enye Igbo ego, the God of Igbo money, ka o cheta gị n'ụbọchị tata anyị na-apụ na ọ ga-agaziri gị. Ife agaralụ ndị ọzọ ga-agara gị. Ka tata bụ nkwọ, ka ọ kwọtara gị ife ọma, kwọgbuolu gị ndị ilo, kwọgbuolu gị ọchụ na oke na ụta. Nwachukwu, ọ dịgoro gị na mma. Gaa gụrụ ibe, kunie gbaa mbọ, ọ ga-abarịrị. Daalụ.